njem ebuli egwu anyị ebuli egwu ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu anyị mara ihe Igbo ji dị ebube anyị ebuli egwu ọkwanụ njem mmata Igbo njem mmụta ka anyị mara ihe Igbo ji bụrụ ọkaibe Igbo karịsịa ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọkwanụ njem ọmụmụ njem amamihe anyị ebuli egwu oge ndị Igbo rụgbala nụ Ugwumba paniela. Ozugbo nnafere na une akwụkwọ common entrance bụ nke eji abanye ụlọ akwụkwọ sekọndịrị na 1982. Nne na nna m wee ziga m Aba ka m gaa ezumike bụ nke a kpọrọ holidays. Ya bụ nkwa ha kwere m mgbe ahụ na ọ bụrụ na m pass ya na m ga-aga holidays. Esoro m ụgbọ oloko. Ya bụ ụgbọ oloko bụ train wee si Enugu gaa Aba. Otu ihe metụtara m nna-adị echefu bụ na dịka anyị na-aga ọtụtụ ebe ndị a kwụsịrị ị ga-ahụghata ụmụ ihe nri dị iche iche, ụmụ obodo dị iche iche na ihe ha na-akọpụta ha na-ebupụta na-abịa ere na station. Nwere ebe ọ ga-abịa irute ọ bụrụ sọsọ ha anụ nchi ụmụ bushmeat dị agha ka a ga na-ebute na-eresi anyị. Odoma anya na ndị Igbo nwere ọtụtụ ebe dị iche iche ebe anyị ga-eji kọpụta ihe kama na anya anyị erubeghị ya. Otu obodo anyị zutere mgbe ahụ bụ obodo a na-akpọ Odumachara. O wee bụrụ na o si metụ m n'obi na o metụka m n'obi mgbe m rutere maka otu n'ime nchọpụta anyị na-eme na mmemme anyị a bụ ụgbọ njem. O wee bụrụ na obodo anyị batara bụ obodo Odumachara. Ya bụ Odumeso n'otu obodo na-akọpụta ihe nke gbanyụ nke bụ na ya bụ train station ka dịkwa ebe ahụ. Irotara anyị na-ekwe etu ọ dị gboo. Ọ bụghị maka anyị bịara ikwu maka ya tata kama na achọrọ m ka anyị rụtụrụ n'aka na ndị Igbo nwere ike izunye onwe ha nri. Obodo Odumachara ọ bụrụ na iru ebe ahụ ọkwụrụ nwere ike ịchọpụ ha na-akọ nta akụ imo mana ọ kwefuru ọkwụrụ ọ kwefuru rice wepụrụ ha aka ha bụ anyị nne n'eziokwu. ụgbọ njem apali egwu anyị ebuli egwu ọ bụ ebe ka na-eje anyị ebuli egwu ka anyị mara ihe Igbo ji dị ebube. Kamgbe m bụ mmadụ echeghị m na enwenugo ebe ọzọ m gara wee hụ ụdị ọkrọ m hụrụ na obodo Oduma. Ọ bụ eziokwu na ha na-enwekwara ụmụ ihe ndị ọzọ ha na-akọ mana ọ dị m ka ọkrọ ebe ahụ dị m ka onye bụ ọgbara fest. Irute n'ọma ahịa ha etu a ka ị ga ha ahụ ọkwụrụ akpa ọkwụrụ nta n'imo. Dịka a gwara anyị ihe a ọkwụrụ anawana mgbe anyị ji gaa ebe ahụ mana n'ihi na ana ha bụ ana na-emeta ọkwụrụ n'ụdị dị egwu a na-esi ebe dị iche iche na-abịa eburu ọkwụrụ. O bụrụ na ọ bụ ngozi pụrụ iche Chineke ji gọzie ndị ahụ anaka ka nkụ maka ọ bụrụ na onye chọọ ịkọ maọbụ onye ọ na-adị mma onye chọrọ etinye aka n'ụmụ azụmahịa maọbụ ihe ndị ọzọ anyị nwere ike iji ọkwụrụ mee. Mana dịka m chọpụtara ya bụ obodo a gọziri agọzi site na ana dị mma ịkọpụta nri nke bụ na ọ bụrụ na ọ dịghị n'obi ịga ebe ahụ ị ga soro ghọrọ ọkwụrụ irute n'ahịa be ha enu na ana bụ ọkwụrụ na ọtụtụ ụmụ ihe ndị ọzọ. Anyị ga-aga na kọọ n'ubi onye anyị bịara maka na tata ihe anyị bịara abụghị okwu ọkwụrụ. Anyị bịara inene ihe obodo na-asọ mana ka anyị tụpụnyetụ unu azụ ihe ọzọ eji mara obodo Oduma. Onye ga-ebulite ndị mma ga-ebulite edeme ọkwụrụ akwụrụ eju nkata onye ga-ebulite Chinasa ga-ebulite. Afa m bụ Oriakụ Anjena Nwarụ onye Amoji Oduma. Ife ji mara m bụ Ojugo nwanyị. A ma akọta ọtụtụ ihe bet na sizini ka anyị nọ kịta bụ ọkwụrụ. Anyị na-akọkwa rice mana ọkwụrụ ka anyị nọ kịta. Anyị na-awa ọkwụrụ. Okay, sakramenti jikọrọ unu n'ọkwụrụ. Nke mbụ anyị na-emefụta ọkwụrụ.
maka enwere ndị nwechara okwute muzuzu ọkwụrụ anaghị adị mma. Anyị nwere anị ụlọlọ ọ na-emepụta ọkwụrụ. Nke bụ anyị jikwa enwetakwa ego anyị ji azụ ụmụaka anyị. Anyị na-elechakwa 7,000 ebe a na-eshi elika ovulivu, a na-eshi pọt abịa ego anyị ọkwụrụ, ụfọdụ na-eshi Calabar, ụfọdụ na-eshi Ọnịsha, Lagos, ifu na ugwu Hausa ha na-eshikwa abịa ego anyị ọkwụrụ. So mee n'ugwu ọtụtụ ebe na-abịa ego ọkwụrụ na ana ya. Ịbịa ụbọchị anyị na-ele ọkwụrụ ị ga-enekọta moto a na-abịa ego anyị ọkwụrụ. So elika anyị na-akọta rice, anyị na-akọta akpụ, anyị na-akọta ede, anyị na-akọta ịkpakpa, anyị na-akọkwu ma ji. A na-akọ ihe niile a na-akọ akọ n'udu ma ihe eji mara anyị bụ ọrụ ugbo n'ihe niile a na-akọ akọ ma akịdị o. Anyị na-akọta chee n'obodo a, kukumba anyị na-akọcha n'obodo a, nwee nke na-adịghị emela anyị. Anaghị amaka n'ihe gbasara ọrụ ugbo. Anyị nwere mmanụ even ma mmanya n'obodo a, even before aga na ị ga-anwụ nkwụ ọcha. Anyị nwere mmanya, anyị nwere akụ, ebe aka si ebu akụ ebujecha ebe dị iche iche eji alụfụtakwara anyị ihe maka adụm na mma anyị na-ebukwe mmanụ ebufukwa ma ndị anyị na-eyuzu. Tupu arụrụ ndị Oduma ụzọ, anyị nụrụ na ọ bụrụ na irute ebe ahụ na ị nwere ike iji ihe dịka 300 naira ma 500 naira gaa ofu nkata, ofu agbagba nkata ọkrọ. Nke a bụ n'ihi na enweghị ụzọ eji abata ndị mmadụ ada abatakawa ime ebe ahụ, maka na ọ bụrụ na irute ụgbọ anaghị atọ o wee baa n'ike keta orie. Ya bụ ahịa ize Chineke na ndị gọọmenti rutere wee rụọrọ ha ụzọ nke arụrụ arụ wee na-asị ha biko aka bụkwara aka ha ọzọ n'ihukwa. Ya bụ na ndị obodo a, nke mbụ bụ na ike ọrụ dị ha, nke abụọ bụ na ana ka nkụ ebe ahụ, na ụdị na ọ bụrụ na ịbịa ebe ahụ chọọ ka itinye ego n'ihe gbasara ịkọpụta ọrụ ugbo nke ị ga na-eji na-akọpụta ihe ị ga-eji mepewe ụlọ ngwaahịa ma ọ bụ ihe ọbụla, ana ka nkụ, ndị ọrụ ka nkụ, ebe ahụ bụkwa n'obodo na-anabata ndị ọbịa, na ụdị na ọ bụrụ na irute ebe ahụ na akpazie ya akpazi na ọ ga-aba. Ya bụ ihe na-ekwu maka ndị Igbo anyị, biko ha ada aza ana nri na nkịtị. Mgbe mbụ ha nọbụ n'ọgwụ, mana ugbu a ekwepụtaziri ha kpọzie ha anị nri lokal gọọmenti. Dịka m gwara unu, ọ bụghị ihe gbasara ihe na ka anyị bịara, kama na a na-eme nke a na-eme nke a n'ọnya bụ na ọ na-adaba. Obodo a bụ Oduma enwere ihe agwọtara mgbe gboo ma ọ bụ emetara mgbe gboo. Ya bụrụ na enene ya sịghị na ndị a bụ agha eri, maka na enwenubeghị nwa be ha gara ọgụ mgbe a na-anụ ọgụ obodo na obodo. Rukwa na mgbe a nụrụ ọgụ nke obodo anyị bụ Naijiria, enweghị onye obodo ahụ dịka ha kọrọ anyị nwụrụ n'agha. Onwe bụrụ gịnị ihe emetara na mgbe gboo, nke bụ na irute n'obodo ahụ ọ dị ọtụtụ ihe ha na-asọ, mana otu kachasị ibie bụ ihe anyị chọrọ ineba anya n'ụbọchị tata. N'obodo a, isi nwa be ha dị atọ na mba. Ngwa ka anyị gakwuru Igwe Ogbuzuru 1 n'Oduma ka anyị na-ekparịa. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniela. Agwa bidoro mgbe ochie gwichie amatabeghị anyị, even our fathers a na-asị nsọ. Agwa na-abụ green, anaghị ekwe n'Oduma ebe a. Ọ dịgoro ebe a nọ na mmadụ amachụpụ ya, ọ nọ pụọ, a na-asị nsọ rinne, anaghị ekwe ebe a. Eji sọwa ya bụ dịka omenala, maka ibue ya egbu etu esi enyi mmadụ meta ga-esi nie ya ebe a n'Oduma ebe a dịka a na-asa ya nsọ. Ihe a bụ eji mara arụsị anyị anị, mana anyị nwe anị. Ndị ọbụla niile nwe anị, ebe asị anị Oduma anyị nwe anị, a na-asa ya nsọ maka anị Oduma. Ịma na ife asọ ya nsọ aka mụtabeghị anyị, akọghị ya akwụkwọ rute ya lụrụ dịka ajụjụ anyị jụrụ, mana ndị be anyị na-asa ya nsọ. Onye teritere mgbe gboo rute ebe anyị nọ, onye ụka tie kpọm na ahụ etigbo onye ụka oluha ebe a
onye na-akakwa ụka ya akakwa onye na ụka ịkwa ụka erughị ị na-aka ụka data ngwa emegbu ya gịgbu ebe a nsogbu dị gịgbu data agwọ etu esi enu mmadụ ma akwa ma ihe na-eji enu mmadụ ị ga-agbata ya rie ya agwa ahụ ife a hapụ onye ahụ onye ahụ emekwenye ya obodo ga-aga ịchụ ya ka a ga-ahapụ ya n'arụsị ọbụrụ ọ dịka onye bụ ebe a dịka agụ ọbụrụ ọ gị bụ ebe a achụpụ ozugbo achụpụrụ ebe a ga-anọzịa imebusi ebe a dịka m gwara unu na mbụ ndị odumachara bụ ndị na-elekọta ndị ọbịa ọfụma anyị si na nke eze pụọ bụ onye na-eziri anyị ọbịa ọfụma anyị na-anọsịa na anyị wee gaa na nke otu onye nze na mpaghara ọzọ nke Oduma ebupụtakwa ọjị n'ezie anyị ọfụma ebe ahụ ka m nọkweta na ndị Oduma so na ndị nwere mmanya nkwụ kacha mma n'ala Igbo anyị niile ọ bụrụ na isi na ọwụ eziokwu garuo n'Odu maka ifu ihe na-agwa gị ya mere dịka anyị na ha aga n'ihu na mmemme anyị ụnụ ahụnanụ na nke ndị Oduma bụ na o siri ike ọ tara akpụ n'ụdị na ọ bụrụ na igbuo na ha na-echezi mgbe chi ji gaa nụọ na ha na-ejikwa aka ha chụpụ onye ahụ maka na ha kwenyere na ya bụ arụsị mere ka ha bụrụ isi atọ na mba azụ eru ala n'ihe gbasara ịnụ ọgụ na ha ga na-anụrị ọgụ ị na ha afụnụ na ụfọdụ ihe ndị ochie ahụ ka dịgide ruo ugbu a ọ bụ eziokwu na ụfọdụ n'ime ndị obodo na-eme ya amaghakwa ihe kpatara eji na-eme ya ma ọ bụ etu o si bido ka anyị gakwuru nze ka anyị na-ekparịa ọ dị m ka nwere ụfọdụ ihe dịgasị iche n'echiche nke ya site n'ihe igwe gwara anyị n'ebe ọ gbasara ịgbara arụsị ọgụ ọ dị m nna Iko daalụ maka ndị na-ekiri anyị gwana ya onye bụ mụnwa bụ nze Matias Onyebuchi Anichi nze Chinemeze n'Oduma ọ dị ma ya bụ na anyị bịarutere n'Oduma kpọmkwem maka onye ọbụla rutere zute nze zute igwe ma na ọgwụ na biko enwe ihe kpọọ ịbịa na Oduma n'ụbọchị taa dịka anyị mara na ọtụtụ obodo dị iche iche nwere ihe a na-asọ enwere ihe anyị nụrụ ndị Oduma na-asọ nwa isi biko kọtụgoro anyị maka kedu ihe aha ndị Oduma na-asọ ihe Oduma na-asọ erika dịka agwọ ọcha ndị be anyị na-asị ya nsọ onye ọbụla bụ onye Oduma gburu ya o yiri na o gburu mmadụ and ọ naghị atakwanụ ndị be anyị ọ na-ata ndị bụ unu bụ onye nọrọ n'Oduma ka ọ bụ onye nọ na mba onye nọrọ n'Oduma ijekwe mba ịfụ ya ọ ma ntakwa gị ọ dị ma ihe anyị na-enebanye anya bụ enwenatara ebe ya bụ ọgbụgba ndụ ji bido maka na amaara m na ya bụ agwọ ị na-ekwu kịta o rute na ụdị nke be anyị ga-akụgbu kedu ọ bụrụ ndị fada sị na sakramenti kedu etu ya bụ ọgbụgba ndụ si bido ihe a si na nna ya ochie ha wee bịa anyị wee kwudo ha mana ha mee ka anyị mara na mpaghara ebe anyị si bịa mbụ Udumeze Ahafia Akanụ nke dị n'Abia steeti ebe anyị si wee bịa ha na-asị ya nsọ aka eze Ezeke Oyiri Akụma ndị anyị na ha bụ nwanne na-asị ya nsọ mpụ na-asị ya nsọ ọkpankụ na-asị ya nsọ dazụ anyị ji aza ụmụ akụ ọcha ụmụaka ya bụ obodo anyị na-ekpọrọ kịta bụ ụmụaka niile bụ nwanne onwe onye ga-emefu ibi ọbara ya bụ na ọ dịghị ka mgbe ochie a na-asị na obodo ibe na-anụ ọgụ ndị be anyị na-anụbu ọgụ mgbe bụrụ gboo mana kamgbe anyị gwa nji bụrụ mmadụ anyị na ndị anyị gwara gị enwebeghị ihe dịka ọgụ niile sikwa ebe m Ahafia ka unu niile si wee originate nwere mmekọrịta jikọtara unu na Ọhafịa ruo ugbu a anyị na Ahafia na-emekọrịta ma taa ozu ndị kpa nwa na be ya ha na-abịa ozu aka nri 3 months ago ha wabịa mụ na igwe ha na-akpakwa mụ na-ejekwe nke ya o nwekwa mmemme ha na-aga emewe ha na-ezikwa ya eje oge igwe m nọ ndụ anyị ejeghị ewos na anyị na ha na-eme ọfụma kọtụkọtụrụ anyị
ihe mere unu niile ji na-asọ ya bụ agwọ? Ya ihe mere anyị ji na-asọ agwọ ahụ bụ agwọ ahụ bidoro oyiyi arụsị anyị na-efe. Arụsị ahụ anyị na-efe ka anyị ji daa mbere na ya wee na-asọ agwọ ahụ. Agwọ ahụ nwere ike bịa na mmadụ ebiri n'ụlọ, onwe ihe ọ ga-emenwu onye ahụ. Ịdị na godi ya n'elu ka nọ, onwe ihe ọjọọ ọ ga-emenwu gị. Mana onye ọzọ nwere etu isi kpafe agwọ emechi ihe onye si esi bịakwa ba ya ba agwọ ahụ ama ntakwa ya olesi mechụgharịa igbu ya. Tupu obodo ebute arụsị, anyị mara mgbe mbụ ọ na-abụ ihe dịka ọgụ, enweretara ihe ndị ọzọ ya bụ arụsị ga na-emere obodo iji gosipụta na ofufe a na-efu ya dị mma. Like na-egba nke ị nọ n'ime ya kịta. Anị na-egba bụ anị njikọta anị oduma niile, onye bụ isi anị odume niile. Ebe anyị nọ na mbụ na-egba ya bụ the first settler of Oduma. Anị anyị ahụ ọgbụgba ndụ anyị na bụ na onweghị onye amụrụ na na-egba na-edewe nsọ omenala anyị ga-aba n'agha, and ọ na-emezu ya agha. Ọtụtụ ugboro ka anyị na ndị nebọ nwee nghọtahie, o nwere ndị a jide ha n'ukwu. O nwere ka ọ bụrụ nwa ya bụrụ ha n'ime ha sị ka akpụta ya na ndụ nawa village. Before you know it, ọnụkapụ ha aka, ọ ga na-agbakwa ọsọ ti gbanaghị ha. Kamgbe eji wee mụọ ma onwebeghị onye village a njere agha baa n'agha. Ịfụnanya Biafra anụchara onwe onye ebe a mbara n'agha. As far as ị na-asọ nsọ ana, nsọ ana bụ nwaanyị nwoke ibe gị bi na di, ịma nzu ori, ịma mme ihe ọjọọ dị iche iche nke obodo na-agasị ụtụfịa kwa ịma aba n'agha. Ịma na ugbu a danụzi ọgụ, ọ dị m ka agha ikpeazụ bụ agha nke anyị naghị ekwu, agha Naịjirịa na ahịa na ugbu a na-ada anụzi ọgụ, a na-enweghịzi ihe dị agha ndị mmadụ na-atụ egwu iji kwanyere ya bụ okpukpere ha na-ekpere ugwu. Ya bụ ihe ọka dịkwa ire ruo ugbu a. Ọ dị ile ma taa ma echi. Ihe njisi gị na ọ dị ile ma taa ma echi bụ ị na-eme ihe ahụ anyị sọrọ nsọ, ọ bụ mmadụ ga-agwa gị na alụsị ahụ na-achụso gị. Kedu ihe a na-eji ama, kedu ihe ọ na-abụ omewe mmadụ amara na onye ọ chọrọ okwu bụ arụsị? Ihe ọ ga-abụ omewe, ị nwere ike ị na-emebu ọfụma imenu arụsị ahụ, ịdaza iberibe agha sawara gị ihe. Ịbụkwa na-ewe onye nwe mmadụ, o kwere ike jee ya ọnya sị biko ya gbaghara gị, emedo ya ka esi emedo ya, ịdịkwa free. Ugbo njem apali egwu, anyị ebu n'egwu. Ọ bụ ebe ka a na-eje, anyị ebu n'egwu ka anyị mara ihe Igbo ji dị ebu. Nke mbụ bụ egbo eke ihe na-eme. Onwe ihe anyị ga-eme dịka imebi ya n'ọra. Ihe anyị ga-eme bụ ibela akwa anya mmiri gbuoria si na ya ka anyị adịghọkwana ihe ọ na-eme. And n'aka ya adịghọkwana ihe ọ na-eme ahụ, within that year ọ ga-afụrịrị nsogbu ya na ya kwụ. Ewuru na-ada aga agba ọgụ n'ụdị anyị adịghị agbara mmụọ. Mmụọ ji aka ya agbara onwe ya ọgụ. Ọ gbazikwa. Well, ọtụtụ ndị pastọ abịago obodo a gbuo agwọ ọcha, ha ga-ejizi ọnụ ha kwuo ihe ha na-eje, ọ bụghị mmadụ ga-agwa ha. So mezikwa onye ha na-ese ndisikwa ebe a, ha si biko nakwa ihe obodo a na-asọ nsọ, ha sọkwara ya. Ọ dị mma, mana echeghị m na ọ na-apụta ka ozi etu o si apụta mbụ. Enwere etu o si aka na-afụ ya anya kịta? Etu ahụ ọ dị mgbe ahụ ka ọ dị ma kịta. Enwe ebe ọ ga-agba eru afọ ya kịta? Ọ dị izi ịfụ, ọ na-eto aka bifo ọ pụta, and ọ pụta ị gaghị achụ ọkwana ya. Ọ na-apụta, ọ ga-apụta na-arịgharị n'ahụ ụlọ na-abịa ebe mmadụ nọ, ị gaghị egbukwenye, ọ gaghị achụkwanụ gị ọsọ, ọ rịgharịchakwa ọ pụọ. Enwere ike etu a mụ na gị nọ n'ebe anyị na-ene anya n'elu nke ọ bụ onye nwa narị na olai na ọ rịrị etu a gịwa dịka onye obodo enweghị etu ọ ga-esi dị na ọ ga-adị ka etu nwa mba na-agakwute mmadụ ekwusi. Yes,
ọ dị harmful. Mụ na abụkwa n'onye obodo ngwa na-etosi Ichi ịgba ọsọ asị nga agbana na onwe ihe ọ ga-eme gị and onwe ihe ọ ga-eme gị. Ịma na ejikwa ihe ji agbana ntị agbana anya ikekwe ọ bụrụ na ọma ndị obodo ndị ọ na-ada achụ. As far as ịzọtụrụ ụkwụ na ana obodo a efu ya imechuwa ahịa onwe ihe ọ ga-eme gị. Iburukwe n'obi itigbu ya pụtazịa gị ifuzi ebe mbụ na-agba na-ata mmadụ. Ọ dị mma tupu anyị pechie nkata anya ọ dị m ka okwu ọnụ na-egosi na ya bụ ihe kwesịrị ijiri gawa n'ihu n'ụdị ndị fada nwere ha si na ọsị n'aka fere aka wee ruo anya ichere na omenala maka anyị mara na ọtụtụ ebe na ụfọdụ omenala dị iche iche ụfọdụ ọdịnala ahụ na-anakwụzi anakwụzi n'uche nke nwere uru ọ bara unu mere ị ga-eji si ka ọ gaa n'ihu kọtụrụ anyị. Ọ bara anyị ọtụtụ uru dịka 1 onwe obodo ijere na-enweghị ihe ha ji mara ha. Ọ bara anyị uru na ịmụ ọnwa isi nwa gị nekwe ihe a imekwa ihe dị etu ihe dị etu ga na-emekwe gị. So omenala ekwesịghị na ọdịnala ekwesịghị na mana mmepe obodo abụọkwa ihe ọjọọ. Ya ha na-abụ na-aga ọ dịrị mma na ekwu daalụ. Biko letekwara ya afọ ọzọ. Afa m bụ Nze Matias Onyebuchi Anichi, Nze nke mbụ na-egba, Nze Chinemeze n'Oduma. Ihe m na-ekwu bụ etu na usoro bịa ebe a n'udo nke kwụ na amaba ebe bụ Oduma ma ọ na-amarị ya mana ọ mara Oduma na today mmadụ Oduma ebe a na-eri ebe na-akọ ọpụ ya na-eri eri. So m ekele ụlọ etu usoro bịa na-asịkwa na Chineke ga-agọzi onye ọbụla ndụ ogologo ka anyị chọrọ na-arịọ Chineke ma anyị mebiri o ma anyị mere njọ kọkwa ghara anyị nabata anyị na-asị etu usoro bịa n'udo nụ na-akwanụ gara n'udo n'aha Jizọs. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba panigaranụ. Oge ndị Igbo lụkwaranụ, Igbo zukọtaranụ, Ugwumba paniela.